Day one ndị ọma na-ege anyị ntị, ọ ka bụkwa n'Obi Voice of the East, ebe anyị na-ewetara unu ọtụtụ ihe gbasara obibi ndụ ndị Igbo, ndị mụ na ha nọ tata bụ ndị ref music ma akọwara m unu, mana ọ ga-adị mma ka unu kọwara ọha na eze onye unu bụ, so ha na-ege unu ntị. Okay, afọ m bụ Maazị Nwaiwu Uchechukwu Frank. Abụ m onye Mbaitoolu n'Imo steeti. Maazị Gụwakwan. Okay, afọ m bụ Maazị Egwuchukwu Raymond Mmadụ Abụchi. Abụ m onye Enugu steeti, Igboeze South. Akwụkwọ nwanne m. No. Ya bụ ref music nke bụ eziokwu bụ na ihe ndị oyibo kpọrọ is pulling a lot of weight, extra weight. So how did you people come about it? Kedu ka ref music isi bido? Okay, well, guys, na ref music bido, all my partner cover, right? Or bido from iwe mmasị for ime ife dị iche. Yes, or iwe mmasị for ime ife dị iche, iwe mmasị for ime egwu dị iche, or ime egwu n'otu na-adị eme ya. At this environment, right? Yes. Yeah, so yes, not no bido. Kedu ihe dị iche na-egwu na ref music, that's the band and other bands? Maazị Nkibai. Okay, ihe dị iche bụ na ọ bụ na ifutula ya bụ anyị na ị ga-aghọta na enwere ofu onye a na-eprojekti si na onye a bụ onye na-agụ. Enwere about 6 different person na-agụ otu ofu egwu dị iche iche. Nwere ike onye nke na-agụ amapiano, onye nke na-agụ high life, onye nke na-agụ reggae, onye nke na-agụ ịghọtago. So mana ebe na band ndị ọzọ enwere ike ị na-afụ ofu onye ka ọ na-agụ sọsọ ya ịghọtago. So ka anyị si akwado, ka anyị si ebu onwe anyị, ihe dị iche dị ịghọtago. Onye egwu a ga-eji anya gị fụ onwe gị. Nke bụ eziokwu, nna afụkwa onwe nke m fụrụ mbọsị ya na-eti sọsọ mkpu. Otego aka unu guzobe ya bụ ref music, has it been long? This year ga-eme ya July 21st ga-eme ya 4 years. Hey, ka anyị kwalụ ha aka. Afọ anọ. Ka anyị kwalụ ha aka. Ọ bụkwa ihe dị ofere cha. 4 years. Yeah. Okay, na that afọ anọ, kedu ka unu si manage? Kedu, because ihe niile na-enwe challenges, a na-enwe ihe na-afịa onye arụ, a na-asị na ihe a bụ ihe na-agbado mmadụ. Kedu ihe gbadogolu unu, maọbụ ihe na-ebu unu aka na ichekwabanya bụ band? Okay, ịma na generally mgbe management adịrọ easy. Ndị mmadụ ka anyị na-eme ya bụ ife. So ngasị management, first of all, do na anyị were structure ka ịmago ka ihe ga-esi na-aga nke ọma without any glitch and all. Then ọzọkwa dịka ibe ya bụ ndị mmadụ ịnabata ihe anyị na-eme, because enwero ndị nọ na around this place na-eme ọ dị anyị na-eme. True. So ịmago isi ọka ịdị professional ọ dịka ị na-eme too much. So nke a bụkwa nke bụkwa part of the problem anyị na-face, but by God's grace unu na-ele anyị aka. Ndị mmadụ adamatawa gị ihe anyị na-eme, at least isi mmadụ ị na-edere ife ọma mfịa na ị na-eme ka ọ dị mma. Ajụjụ m ọzọ wee bụrụ, how receptive ka people in the Southeast dị to your music? Like, otu unu si akụ egwu, ndị be anyị, ndị daba anyị, kedu ka ha si afụta egwu unu? Anabatali ọfụma ka ọka unu aka akụ egwu na mgbago karịa ebe a nọ? Ọ bụrụ otu onye na social media, ọ ga-asị gị na ị ga-alike nwere choice. Mana the thing bụ na abịa n'ebe a ịghọtago, ga-asị na ọtụtụ ndị like kwara ihe anyị na-eme, mana iwepụtazi dị ego wee kpụọ anyị bịa na dị abụọ problem. So m ga-asị that na ndị nọ na outside Southeast bie dị receptive of ihe anyị na-eme the more. Because ịmago na ọ dị n'ọka ịbịa na new terrain, imepe new business, ọma ndị Chinese nke one ahụ ịghọtago ka people may accept. But I believe that na with ihe anyị na-eme ha emeghị accept, because show anyị mere na February 15th. First concert I na February 15th. Anọ m ebe ahụ.
half on ye teacher. Kabezio. Yotago and after money alone, G we ready you head in aka. Yotago, so. Or do you know Nana charge a bit higher than other bands? Melo ndi buying Jiwena Sim or Bundin Wada Jiwena Simba, no audio con or anything like that. Okay, in case you kuna iya na charge. Adiro higher than iya ine. Yotago, yes, I know. If you carry iya na charge. Yotago, yes, because it's actually for the iya ine. You got full. Or the ine na Lagos or Abuja, some premium band. What call the whole band in there? Lagos standard. Yes, premium band in there. You got to go. You might get it switch. You got food. Yeah, in there. You got to go. So yes, I go na why you put the money. You got the happy gas child. You can get add current die. Yes. So for the value I bring it to an event. True. Yeah. Now let me ask a personal question. Okay. So I'm going to be asking the one after the other. Okay. Now, Kidi inspire Gemazi Miliji we Simba Kanguzo be dika music band. Okay, we got a personal question. Okay, ọtụtụ ndị mmadụ ama mma ịghọtago mana onye ọma mama ọfụma ga-ama na otego mụ bido ma ọ bụ ihe egwu ịghọtago ịbịa na my family m anyị ncha bụ ndị egwu ịghọtago as a matter of fact my dad for mom ebe ọ na-eme agụ egwu na kwaya wee tụọ ya aka wee sị ịghọtago so ihe m nto na-eto wee nwee passion for ịghọtago and I can proudly say that na throughout ma mgbe m nọ na mahadum all those things ịghọtago no from ịkpọ ụbọ ka m ji wee zụgide myself wee pụta ịghọtago so all passion drive to ime egwu ịghọtago ya bụ ije abụọ kwa ije tata ka anyị jụọ ọnụ gị maazị so what really inspired you? Yeah, nke m dịkwa similar to ife okwu ịghọtago yes because esi m na family na-eme ihe egwu. Yes, my dad bụ where I na-akpọvu Maazị T. Wells. Ọ na-emevu oge a na-eyuzu venue record mmemme a na-akpọ ya n'Igbo mana that disc ọ na-emevu ihe egwu commissioners then na-akpọvu ya ọ na-emere ha imago mix ihe egwu and all ya mere mụ na-agụkwa egwu mụ abidokwu kpọwa ụbọ na ofu school mụ na ya jere ofu school so ebe aka nọ meet ọba ahụ ọ na-akpọghịkwa m ji friends with him because ọ nọ art class mụ nọ science class. Yeah, so from then, I like music generally, so obviously. Yeah, so yeah, man. Daalụ. Yeah. Ajụjụ ọzọ wee bụkwalụ otu a unu na-abụ si wee nwelụ Ref Music. Unu mana ndị Igbo na ego anyị na-akpachapụ anya ọka. Nwesị, how are you guys really like coping and managing it? Like something mmadụ na-abụnwe. Has there been any time where you be like mba? I chose them can me pink or something like that. Imana abịa n'okwu dị na ihe na-abụwa nsogbu na ya-abụ ihe gbasara ego ịghọtago and anyị emebugo before Ref Music apụta ịghọtago anyị nwebu real estate company anyị na-emebukwa business, do you understand? And all a person more trust ịghọtago a man just won't trust mother like that. True. Ịghọtago all the littlest thing ka ihe eji mara ihe mmadụ ga-emenwu ịghọtago and a person bụ a selfless person ịghọtago hapụ na ọ na-ebe mụ na nwaanyị gwa ndị mmadụ onye mabịa ma around ga-ama ịghọtago so ọ dịrị izi inwe business with onye ọzọ ịghọtago mana ibuild nwo that trust onwere ka ọ dịgide njọ ka etisa onwe ihe egwu a nwere ikwu maka that's quite a similar thing. You go and say where I will go. I am a travel business go before. So at the match towards that angle. You go to Nagana challenge this guy about I give it on money. But he got a problem for us. Yeah. Ref Music, ihe anyị na-atụ anya n'aka unu na afọ ise na-abịa in the next 5 years, ihe anyị na-atụ anya n'aka Ref Music. Amụrụkwa m ka anyị ga-anọzi ebe a bụ next 5 years. Ewu, unu na-agbazi ọsọ. Ọgọ na anyị na-agba ọsọ, ịghọtago mana ka anyị si wee na-afụ, ka mgbe ya na-akpọ vision na Igbo. Ka anyị na-afụ ya. Ka anyị si wee na-afụ ya, ịghọtago. Anyị release egwu nke anyị this February and
more of that ka na-abịakwa ịghọtago. So the projections anyị na-enye bụ na anyị ga-eje mba ofesi niile tọọ around ịghọtago. Ọ bụrụ na anyị na-apụ Enugu like na anyị ga-agbapụ from Enugu, mana Enugu bụ be anyị ịghọtago, mana anyị ga-esi ebe a na-apụ na-abata ịghọtago, because nọ ya anyị chọrọ ibido na-emebe na-ekreti shows nke anyị wee na-epushukwu ya as our own product ịghọtago. Daalụ nwoke ọma. Ajụjụ nke a bụ maka gwa onwelu ofe ndị rap music na-esila anyị kịta anụnwa. Ofe kalịkwa ma o nke dị on ground. Yes. On the 27th of this month. 27 nke? Yes, Sunday na-abịa abịa. Ọ bụ show anyị na-akpọ Ref Vibe Room. Yes, show ahụ ga na-abịa after ọnwa atọ. That's in the next 3 months. Yes. Yes, nke a bụ the first one, and anyị ga na-eme ya in edition. Edition nke ya na-akpụ ya bụ old school back then ka anyị tagịrị nka. So onye na-abịa o jide ike ya maka anyị na-ele tiketi. Ọ dịrọ ka nke anyị mefuru na February bụ free. Ịghọtago. Yes, ewe tiketi table of 4, ewe table of 6, ewe table of 8. Ịghọtago. Onye na-abịa o jide ike ya kwadokwa enyi ịmago ka ndị mgbe ochie si akwado, gbasapụ obi bịa nwa aṅụrị. Ịghọtago. Maka ibe dị show ọ ga-ege ihe a na-akpọ nostalgic feeling ịghọtago n'oyibo. So ya na-esi na nke dị ịmago nke ya go already. Ma ofe unu na-abịa sụọ asụsụ sie ike nnọọ maka eligo m. Nwesị isi if the person is coming to the place, onye ahụ na-abịa ebe ahụ, ọ pụtara na mmadụ ahụ egote nwunye bụ tiketi before then? Mgbe si onye a na-abịa, onye chọrọ ịbịa ojide ego na ka kọntaktị anyị ka anyị ya before, maka ọ bịa ebe ahụ tiketi agwụgo. Unu emego sold out? Emego sold out. Onye ọbụla na-ezi na-abụ ịmago overflow ka ịma ka anyị ga-emago ejibu ihe niile elesigo. Nke a bụ maka gwa maazị, kedu ihe anyị na-expect from this show na-abịa kịta nọ? What are we expecting aside the fact na unu sila anyị na anyị bịa na anyị ga-abịa nwa anwụrụ ikworie ndị nwere ihe ndị ọzọ ga-emegasị ebe ahụ? Achọrọkwa m ịtọpe ngwugwu ahụ. Ngwa na-anyị obele. Achọrọkwa m ịtọpe ngwugwu ahụ. Dịka my brothers kwuo, once ịbata that place ịghọtago, ọ ga-adị ka eyipụ onwe ka esi imago yipụ gị something yie gị uwe ochie na-arụ immediately. So ihe ga na-echetazi bụ ka isi wee na-eto ọbụrụzi ihe na-eme kịta ịghọtago. So experiences ọ bụla ị ga-enwe ebe ahụ ga-abụ like a nostalgia feeling. Ihe ndị ọzọ dịchazi ebe ahụ ọ bụrụ ya nche ịtọpe. Ọ bụrụ na ị bịara makwa m ihe ị nọ n'ụlọ eme, ebe ọbụla ị nọ, ihe ọbụla ị na-eme, gbaa mbọ yiri akwa gị dịkwa ka ndị ekwesịrị isi wee dị wee bịaba na anọ m ebe ahụ ka nnukwu na mama m bịa. Nwesịga njọ ka unu nwere ịgwa ndị ntorobịa ndị nwere mmasị n'ihe gbasara ịkụ egwu, maka enwe ndị ga-abụ ha na-asị achọrọ m isonyere ndị ref music, kedu ka ha ga-esi wee bata? Enwere ego a na-akwụ? Enwere ihe a na-eme? Unu gwa anyị. Okay, onye chọrọ ịbata ref music, right? Onye a ga-eme nke a na-akpọ audition. So ihe onye a ga-eme bụ onye a ga-edela anyị email anyị ịghọtago, and email anyị refmusicglobal@gmail.com. Ọ dịla anyị, onye ahụ esendela ihe ọ na-eme ifuko maka isikwa ike. Yes, onye ahụ edela anyị n'Instagram to Ref Music Official. Yes, so from there, mazi ka anyị ga-esi mepụta the person. O nwere ihe onye ahụ ga-eweta iche? So far as na onye ahụ dị talented, ma ihe ọ na-eme, so far as na character the person, I ga-enyocha character ya during like a probation period, you understand? Mazi ka I ga-work with the person. Na-emezie nke ndị oyibo kpọ in character and in learning. Beautiful. Nsogbu ka ị nwere ike ịgwa ndị ntorobịa na-etonite ndị nwere mmasị ime ihe gbasatara egwu, nwekwa ike ọ bụ na ha chọrọ isonye ndị ref music but they want to do music, so ka ihe unu nwere ike ịgwa ha? Okay, ihe first thing ga-ekwu bụ na egwu abụrụ ọsọ nne na-agba wee jide aka n'ala. Ịghọtago. So eche bido mebe egwu ị ga-akwado, you understand? Ọ dịzikwu ya na-akpọ capital intensive because oge agago mgbe agụsi egwu ịghọtago ihe osi buru ya baa na street jee lebe all those things, mana kịtazi ịnidikwe nnukwu ego ipush ya bụ egwu
ịghọtago ị ga-aga no media tour ị ga-aga no tour ị ga-eme nke ị ga-eme nke ọzọ ị ga-shoot video those things mana not to discourage ịghọtago onye ọbụla na-abata chi ime egwu ga-enwego discipline marụ that na ihe a bụ ihe ọchị ime ịghọtago a na egwu abụrụ ihe na-anabatanwu ihe ọzọ ọ dị very jealous isi na eche eme ya ị ga-ekwechiri ya na-eme ya dị consistent ịdrọpụ egwu ị na-adrọpụ content ịghọtago ị ga na-eme ya o nwere ike chukwu nyere gị aka record label nọ somewhere else afụta gị bịa sị gị oke na ngwa gị pịa mana ị need to be very disciplined about it aside ihe gbasara ego Ebe eziokwu mana ama na a na-ebutekwa ego na ya bụ egwu eziokwu daalụnụ ọ bụ na ị na-esonyere anyị ọ ka bụkwa n'obi Voice of the East ebe anyị na-ewetara gị nkata ya na ihe gbasatara obibi ndụ ndị Igbo ajụjụ ikpeazụ tupu anyị apịachie kedu ka unu ga-esi wee kọwaa how music has actually changed your life so far from mgbe unu bidoro ruo kịta anọ? Okay, well, m ga-asị na ka music si change life, ọ ka na-echenji kwa n'anya because anyị ka bidoro ebido ya probably the beans are right? Yeah. Onye ga anyị exposure. Ịghọtago ebe ịma mgbawo normally n'ike nke aka gị ịghọtago ị ga-afụ onwe gị there. Ịghọtago ndị ifili ịma meet iwu ịghọtago ị ga-tru egwu ị ga-eme itiwu ha ịghọtago gị abaghị ịmago asị na oyi ije ka oyi si awọ mma ya bụ giving you that exposure na gị ka ị na-ịmago gacha mba ya part of ihe o megoro ya ọyọpụgoro anyị. Maazị enwe ihe nwere ikwu maka okay the thing bụ na music enyerekwa ụmụaka ịghọtago and m ga-asị gị that na omego mmụta a whole lot of things ịghọtago emego na mgbe anyị bido anyị na-eme some certain things blindly ịghọtago as a matter of fact now you can equally call us a music exec because anyị nwetara the certificate anyị gụrụ ya n'akwụkwọ anyị ka pass anyị ka mecha graduation na last week ịghọtago so omego m mmụta a whole lot of things about the business ịghọtago anyị adịghị emezi the business just nọ ka anyị na-eme ịghọtago so ọ na-enyere anyị aka n'ụzọ dị iche iche. Daalụ nwoke ọma ebe a ka anyị na-achịkọta nkata anyị na ndị Ref Music chetakwa na enwere ihe ha na-eme n'ụbọchị ụka asịkwana na agwarọ gị kwado ọ bụ na igotebeghị tiketi nsogbu adịrọ bịaba na a ga-enye gị tiketi kama tinyekwa ego n'akpa na anyị adakwa emekwa nke free of charge ndị be anyị ndewo na ọ ka bụkwa Amarachukwu ka emesịa.